Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ịbụ onye na-emezi ndị mmadụ nwere ike izuru mmekọrịta chiri anya gị na Chineke. Ndị mmadụ chọrọ ọtụtụ ihe n'aka anyị, mana nsogbu bụ na ha na-achọ ihe ga-adịrị ha ma ọ bụghị ihe ga-adịrị anyị. Ugbu anyị nwere ike ikwe ka Chineke buoro anyị agha site n'ịzụlite mmekọrịta chiri anya zuru oke anyị na Chineke, nke Jizọs nwụrụ anyị ọnwụ ka anyị nwee. Nke a na-amasị m ikwu oge niile na Jizọs anwụrụ anyị ọnwụ ka anyị nwee ụdị okpukpere nke anyị chọrọ. Ọ nwụrụ ka anyị nwee ike inwe ofufe anyị na Chineke Nna anyị na ya, anyị na Mmụọ Nsọ na n'etiti onwe anyị. Mmekọrịta chiri anya bụ okwu nke na-atụ ọtụtụ mmadụ ụjọ. Ọ bụrụ na ị bụ nwaanyị ma emejọla gị na mmekọrịta, ị ga na-atụ ụjọ inwe mmekọrịta chiri anya, n'ihi na ndị mmadụ na-eche na ọ bụ okwu dị aṅaa mgbe ụfọdụ ha na-agbara ya ọsọ. Ihe nke a pụtara bụ ịbụ otu ma ọ bụ ịdị n'otu anyị na Chineke. Jizọs sị ya na Nna ya bụ otu. Ana m eme ihe m hụrụ ya ọ na-eme, ana m ekwu ihe m hụrụ ya ọ na-ekwu. Anyị kwesịrị ịmụta otu esi abụ otu anyị na Chineke. Ụzọ dị mfe mma esi ekwu ya bụ ị ga-ekwe ka Chineke ghara ịbụ naanị ụtụtụ Sọnde ọbụla, naanị otu awa ma ọ bụ otu awa na mkpirisi n'ụtụtụ Sọnde, ma ọ bụkwa na ịbịa ekpere nke etiti izu. Amaghị m, o nwere ike gị gụọ akụkụ akwụkwọ nsọ ole na ole n'otu ụbọchị, kpee ekpere nkeji 10. Nke a bụ ihe ntagharị ọnụ. Ị gaghị ebi na ihe ntagharị ọnụ. Ị ga-eri nri ga na-enye ihe n'ahụ nke zuru ezu na ihe oriri. Ị ga-enwe akparamagwa Chineke, ebe ị ga-ama na ị gaghị emenwu ya n'aka gị. Ma ewezụga Chineke, ọ bụ ihe niile. Ewezụga ya, o nweghị ihe ịbụ. O nweghị onye m bụ. Ewezụga ya, anyị enweghị onye anyị bụ. Dịka anyị na-enye Chineke oge. Mgbe m na-asị inye Chineke oge, abụghị na ị ga-anọ n'ekpere ụbọchị ahụ niile agwa. Ọ bụghị ihe m na-ekwu banyere ya. Ihe m na-ekwu bụ ikwe ka Chineke bata n'akụkụ ndụ gị niile. Ọ bụrụ na ị na-aga ebe ị na-azụ ahịa, gị na Chineke soro. Ị na-aga ọrụ, gị na ya soro. Tinye ya na ihe niile nke ị na-eme. Etinyere Chineke naanị n'igbe okpukpere, chee na ị ga-emeli ihe niile fọrọ na ndụ gị. Mepere Chineke ndụ gị niile, kwee ka ọ bata na ihe niile, n'ihi na ọ chọrọ ịma maka ihe niile. Dịka ị na-azụlite mmekọrịta chiri anya nke gị na Chineke, otu ahụ ka ekwensu ga na-esi atụ gị ụjọ. N'ebe m nọ, nke a bụ ihe nzuzo dị ebube, n'ihi na anyị ga-enwere ọṅụ ịzụlite mmekọrịta anyị na Chineke. Onye na-agaghị achọ ka ya na Chineke na-anọ? N'ezie, onye ewe onye na-agaghị achọ ka ya na Chineke na-anọ? Ị gaghị ezi ezi ma ọ bụrụ na ị gaghị achọ ka gị na Chineke na-anọ. O nwere ike ime ihe niile, ọ ma ihe niile, ọ bụ ihe niile, o nwere ike niile. Ọ hụrụ gị n'anya n'ozuzu oke, na-achọ ilekọta gị. Ya mere, dịka anyị na-enye Chineke oge, otu ahụ ka anyị ga-esi na-adị ike. Ma anyị agaghị na-enyezikwa ohere nye ihe ndị onye iro nọ na-eme. Akụkụ akwụkwọ nsọ iji mee ka nke a doo anya, anyị ga-abanye n'ụfọdụ ihe anyị kwuru n'abalị gara aga. Abụ m 91 amaokwu nke mbụ. Onye na-anọgide n'obe nzuzo nke onye kachasị ihe niile elu na-ezo n'okpuru ndo nke onye kachasị ihe niile elu. Onye na-enweghị ihe ọ bụla nke ga-eguzogide ike ya. Ekwensu akaghị Chineke gị. Amen. Ya mere, ọ bụrụ na m kwuo na onye ọbụla ga-achọ ka ya na Chineke nwee mmekọrịta n'ebe a weli aka elu, anyị niile ga-eweli aka elu, mana agaghị m eme nke ahụ n'ihi na amaara m na ọ bụ ihe anyị ga-eme. Ya mere, gịnị mere anyị agaghị eme ya? N'ihi na e nwere mgbochi n'ụzọ n'ụdị mmekọrịta ka anyị na Chineke. O nwere ihe ndị onye iro na-eji ịkwụsị anyị, idowe anyị site n'ịzụlite ụdị mmekọrịta ahụ anyị na Chineke. Ma cheta, asị m nzụlite. Nke a bụ ihe na-eto eto. Gị bido otu ebe, gị garuo otu ebe, gị kwụsị otu ebe. Otu n'ime ihe ndị ga-abịa n'ụzọ anyị bụ ọlụ. Ugbu a, anyị niile kwesịrị ịlụ ọlụ. Ị ga-eme ka ihe niile hara nhara n'etiti ịbụ onye na-arụfe ọrụ oke na onye ike ọgwụgwụ. Ị gaghị abụ onye umengwụ, mana ị gaghị achọ ibuli ọrụ elu ya wee bụrụzie naanị ihe ị na-eme. Naanị ka ị nwetakwa ọtụtụ ihe, o nwere ike nke na-agaghị abara gị uru. Otu ọ dị, ihe nke ị na-agaghị ewerekwa. Ka anyị cheta na ihe ọ bụla nke anyị welatara n'ụlọ anọruwele na mmebi. Naanị ihe ị kwesịrị ime bụ ime ka ihe niile ghara na ndụ gị. Ọ bụ ịnyara ruo ebe ihe na-adịghị mma nọ.
gị lee anya n'ebe ahụ ma nri mebiri emebi ma ihe niile mebiri emebi, ihe tara nchara, ihe na-adịghị mma ma nshi, ma chọpụta na n'otu oge nke ahụ bụ ihe mmadụ chọsiri ike. O nwere ike ha achụkwara àjà iji nwetakwa ihe ndị ahụ niile: mmekọrịta anyị na Chineke, ezinụlọ ha, ahụike ha, nnwere onwe ha. Anyị na-eme ọtụtụ ihe. Eche m ọ bụ onye ozi Tọmi kwuru ozi ọma nke si oke ọnụ ahịa nke ihe na-abaghị uru. Ọ bụ ihe ịtụnanya ụdị ụgwọ dị elu anyị na-akwụ naanị inweta obere mmadụ ole n'ime unu ghọtara ihe nke a pụtara? Ya mere anyị azụọ ihe ọhụrụ, anyị enweta ọrụ ọzọ anyị ga-ejikwa ụgwọ anyị agaghị etizi ahụ ọzọ. Ugbu a aghọọla ọkwa ya. Ya mere ọrụ Mata nwere nsogbu ọrụ. Ka anyị lee anya na Luk isi 10 amaokwu nke 38. Ọrụ dị mma, ana m arụ ọrụ. Ọ naghị atọ m ụtọ ịnọdụ ọdụ na-enweghị ihe mmega oge niile. Abụbụ m onye na-arụfe ọrụ oke. Obi na-atọ m ụtọ mgbe m na-ezu ike. Obi tọma gị ụtọ mgbe ị na-ezu ike. Ị bụ onye na-arụfe ọrụ oke. Ndewo. Ị na-anụ ihe m na-ekwu? Ekwesịrị m igbubi eriri. Obi taa gị ụta mgbe ị zuru ike. Ị na-arụfe ọrụ oke. Ka a pụtara na ị chere na ọrụ bụ naanị ihe nwere ihe ọ bụ n'anya Chineke. Ma ọ bụghị ya. Ị ga-emerụ ihe n'oke. Ọ bụrụ na ị merụ ihe n'oke, ị na-emepere ekwensu ụzọ na ndụ nke gị onwe gị. Pita nke mbụ isi 5 amaokwu 8. Mee ihe ka ọ ghara aghara na onye mmegide gị ekwensu na-agbagharị ụja dịka agụụ, na-agagharị na-achọ onye ọ nke bụ onye ọ ga-amakwasị n'ahụ ma dọgbuo ya. Ekwensu agaghị eripịa onye ọbụla nke ọ chọrọ, kama ya hụ onye ndụ ya nwere nsogbu. Gịnị na-eme mgbe ike gwụrụ gị nke ukwuu? Ị ga na-eme ike ọgwụgwụ, ahụ akụrie gị. Ị ga na-atakasị mmadụ ahụ. Ị gaghị achọ ikpe ekpere. Ị gaghị amata mkpa ndị ọzọ. Ị gaghị na-anụ site n'ebe Chineke nọ. Echiche gị bụ ihe ga na-ebugharị gị. Ọ ga na-eto ruo mgbe ọ jọrọ njọ nke ukwuu. Ike ịgwụ gị nke ukwuu nwere ike ibutere anyị ajọ nsogbu. Ya mere anyị chọrọ ịrụ ọrụ. Onye ọbụla kwesịrị ịrụ ọrụ. Ọ bụrụ na ịrụ ya ọrụ, ị ga-abụ onye ike gwụrụ. Ị ga na-arụgharị gburugburu Chineke na-enweghị ihe ị na-eme. Anyị kwesịrị ịrụ ọrụ. Anyị kwesịrị ị na-arụpụta ihe. Anyị kwesịrị ị na-agba mbọ, mana ị kwesịrị inwe nhatanha. Mana aga m ekwu na e nwere ndị karịrị ole na ole n'ebe a taa, ndị na-anaghị eme ha ihe. Ị na-arụfe ọrụ oke ugbu a. Ekele dịrị Chineke. Ana m ekele gị isi n'ọrụ m abịa n'ebe a taa, mana aga m agwa gị na ị kwesịghị ịrụfe ọrụ oke n'ọrụ gị. Amen. O were m ogologo oge ịmụta otu esi ezu ike. Arụrụ m ọrụ oge niile, ma lee ihe ndị na-arụ ọrụ oge niile na-eme. Ha na-arụ ọrụ oge niile, ha anakwa eme mkpesa maka ịrụ ọrụ oge niile. Ya mere ịnụ ka ị na-eme mkpesa banyere ịrụ ọrụ oge niile, nke ahụ pụtara na ị bụ onye na-arụfe ọrụ oke. Ma ike agwụkwala na onye ọbụla ịnụ banyere ya, n'ihi na ọ bụ gị na-akpatara ya onwe gị, ma ị na-eme ya iji nwee onye lega gị. Ị na-eme ya ka ọ dị gị ka o nwere onye ị bụ. Nke ahụ pụtara na ị naghị egosipụta onye ị bụ na ihe ị pụrụ ime na mmekọrịta gị na Chineke. Ị kwesịrị ịrụpụta ịma onye ị bụ, ọ bụghị ịrụ ọrụ ịgbalị ịmata onye ị bụ. Ka m kwuo ya ọzọ, ị kwesịrị ịrụpụta ịmara onye ị bụ, ọ bụghị ịgbalị ịchọpụta onye ị bụ. Mgbe m bidoro na-eme nke a, ọ na-adị m ka onwe ya onye chọrọ ịma maka m. Enwere m ọkpụkpọ oku na ndụ m, mana enwere ọtụtụ ihe ndị m kwesịrị imezi n'ime afọ ndị ahụ niile. Enwere m ọkpụkpọ oku na ndụ m, mana abụ m onye a na-ekpuchiteghị. Ya mere enwere m ngwakọta nke mmasị na ọkpụkpọ oku na ndụ m. Ekele dịrị Chineke, n'afọ ole na ole gara aga, Chineke nwere ike imezi nke ahụ. Dịka a na-aga n'iru ịnụcha ebumnuche gị, ka ị ga na-adịkwu ike n'ime ndụ gị. Dịka ị na-aga n'iru ime ihe ị na-eme site na nzube ziri ezi, Chineke enweghị mmasị banyere ihe ị na-eme dịka ọ bụ n'ihi ya ka iji eme ya. Ana m arụpụta ime onye m bụ. Ana m arụpụta ịmara na Chineke hụrụ m n'anya. Ma ana m eme nke a n'ihi na ekwenyere m n'ime obi m niile na ọ bụ ihe ọ chọrọ ka m mee. Ma ana m eme ya nye ya. Ma mgbe ị ga-eru n'ogugo ahụ nke ihe ọ bụla ọrụ gị bụ, mgbe ahụ ị nweziri ike ịkpọrọ ndụ na ihe niile ị na-eme. Ana m achọ ka ị mara n'ụbọchị taa na nke a na-enye m ọṅụ. Ma ị dị ịtụnanya mmadụ ole nọ ebe a taa. Anọ m na-eme ihe, na-arụ ọrụ. Ma ị jụọ ha nke ahụ ọ masịrị ha, ha asị mba.
Kedu isi o nwere na ị na-atụfu ndụ gị na-eme ihe na-adịghị enye gị ọṅụ? Amen. Luk isi 10:38. Ugbu a mgbe ha nọ n'ụzọ ya bịa bụrụ na Jizọs batara n'otu obodo, ma otu nwaanyị a na-akpọ Mata wee nabata ya kpọbata ya n'ime ụlọ ya. O nwere nwanne ya aha ya bụ Meri, onye nọrọ ọdụ n'ụkwụ onye nwe anyị na-egere nkụzi ya. Ọ hụrụ ohere ozugbo, ya wee were ohere ahụ. Ịma anyị kwesịrị ọ dị mma inwe atụmatụ, mana anyị kwesịrị ịdị na njikere ime atụmatụ ndị ahụ ma ọ bụrụ na Jizọs abata. Ọ dị mma inwe atụmatụ, abụ m onye nhazi, mana ị ga-ekwe ka Chineke kwụsị gị mgbe ọbụla ọ chọrọ. Eyikwala onye akwụsịkwala m n'olu gị. Kwee ka Chineke bụrụ ọkwọ ụgbọ gị n'ime ndụ gị. Ya mere Jizọs apụta, amaghị m ma ha mana ọ na-abịa, ọ daghị dị ka ha mana ọ na-abịa. Ya gafete, Jizọs nọ n'ebe a. Meri agbara ọsọ ozugbo gaa nọrọ n'ụkwụ ya, nọrọ ebe ahụ na-ege ihe ọ na-akụzi. Ma Mata bụ onye ọrụrụ. Mmadụ ole n'ime unu hụrụ nke ahụ? Onye nwere ihe ọ na-arụ mgbe niile, ya amagharịa ya anya. Ụfọdụ ihe mgbochi nke na-anọchi mmekọrịta chiri anya nke anyị na Chineke, ihe ndị na-emegwoju anyị anya, ndị nke anyị chere anyị nwere ime. Ụfọdụ n'ime ha bụ ihe anyị na-ekwesịghị ime. Ọ bụ na ọ mara na anyị ahụ ịrụrụ. Ya wee bịakwute ya sị, onye nwe anyị, o metụghị gị n'ahụ na nwanne m hapụrụ m ka naanị m na-eje ozi? Ị hụla, ọ na-arụ ọrụ na-eme mkpesa banyere ya. Ị na-esonye m taa? Lee n'otu esiri mejọọ m. Lee ebe Meri nọ n'ụkwụ gị na-enwere ọṅụ, ma naanị m na-arụ ọrụ niile. Onye ma puku ugboro ole ụmụ m na di m nụrụ ụdị okwu ahụ n'ọnụ m. Ọ mụ na-arụ ọrụ niile n'ebe a. Ihe unu onwe unu na-eme bụ inwe oge dị mma na-egwu egwu, na-emekasị ebe niile, ma mụ onwe m na-ehichasị ya. Gị sị, ee, ọ bụ eziokwu. Ọ ka mma na ị wepụtara ezigbo oge gaa soro ezinụlọ gị nwere ọṅụ. Gị sị, ma ihe mere na ụmụnna anyị niile ga-arụ ọrụ, ọ bụghị naanị m onwe m, ma anyị ga-ekwu eziokwu oge niile. Anyị na-asị anyị chọrọ enyemaka, mana anyị achọghị, n'ihi na o nweghị onye ga-arụta nwunye otu anyị si arụ ya. Ngwa ka anyị gaghachi n'akwụkwọ nsọ. Onye nwe anyị, ọ naghị emetụ gị na nwanne m hapụrụ m ka naanị m na-aga ozi? Gwa ya ka ọ bịa nyere m aka. Ị na-egekwa? Ị ga-agwa ya si n'ụkwụ gị pụọ, ghara ị na-ege gị ntị? Ma nyere m aka hichacha ụlọ a. Gwa ya ka onye aka tinyetụrụ m aka. Ma Jizọs agwa ya sị, Mata, Mata, Joyce, ị na-enyekarị onwe gị nsogbu n'ihi ọtụtụ ihe, mana otu ihe bụ ihe bara uru ma ọ bụ ihe ụfọdụ. Meri ahọrọla nke ka ya mma. Nke ahụ bụ iwere ohere nke a na-agaghị anapụ ya. Ugbu a anyị niile chọrọ ịrụ ọrụ, ma eche m na ọ dị mkpa na ụfọdụ ndị nọ ebe a taa ga-emegharị ụfọdụ ihe ha na-emekarị. Echekwara m na ụfọdụ ndị na-ele na ihe onyonyo ma ọ bụ ihe a na-eji ele anya na unu kwesịrị ịkwụsịtụ ụmụ ihe ndị unu na-emekarị. Ndị mmadụ na-ajụkarị m olee otu m si emetecha ihe niile m na-eme na ihe niile ru m n'aka ime. Ma aga m enye gị ọsịsa ya. Ana m emezikarị ha niile. Ịpụ n'imerụ ihe n'oke, ikwe ka ihe ndị kacha gị mkpa dị nọzie. O nwere ike ịbụ ihe kachasịcha mfe ime n'ụwa, mana o nwere ihe ndị a na-ele anya n'aka anyị, nwee ihe ndị a na-ele anya n'aka anyị ime. Nke a bụ ihe m chere o ji kwesị na ị ga-ewere ohere gụkọọ ihe niile. O nwere ike otu ugboro n'izu gaghachi na ihe ndị i mere n'izu gara aga ma chee, ugbu a elee akụkụ nke a nke na-enweghị ihe ejiri ya mee, nke m nwere ike ime ihe na-ejighị ya. Ya mere ọ bụrụ na ị were oge legharịa ihe niile anya, mgbe ahụ ị gaghị na-emekwa otu ihe ahụ n'izu ọzọ na aha n'izu ọzọ n'izu ọzọ na aha n'izu ọzọ. Anyị ga na-elegharị ihe niile dị anyị mkpa. Echeghị m na o nwere mgbe ha niile ga-akwụrụ chachim. Echere m na ị ga na-aga n'iru imezi ha dịka ị na-eme okenye. Oge nke ndụ gị na-agbanwe, otu ahụ ka ihe ndị dị gị mkpa ga na-agbanwe. Ihe ndị nakarị agbanwe na ndụ. Filipaị nke 1:10 ka anyị lee nke ahụ. Ka ị wee mụta iche ihe dị mkpa, ihe dịkarịrị mkpa, ma kwenyere ma kwụọ ụgwọ ihe dị ezi mma na ihe nke bara uru, na-amata nke kacha elu na nke kacha mma.
ịma akpachapụla anya ime naanị ihe ziri ezi. O nwere ihe ndị kacha mma nke ị ga-eji oge gị na-eme ịchọpụta ihe kachasị elu kacha mma pụrụ iche, ihe dị iche n'ezi omume. Anyị kwesịrị ịmụta otu esi achọpụta ihe kacha elu na nke kacha mma. Ịma enwere m na ama m ihe ị na-akpọ ihe anyị na-akpọ ya TV n'ụlọ, ma ndị ụfọdụ na-akpọ ya DVR, ihe ahụ eji edebasị ihe ndị a ga-eme n'ọbịanihu. Ya wee banye n'ahịrị, mgbe ahụ ị nwere ike iji ya agagharị gị na-achọ nke kacha mkpa. Ị ghọtara ihe m na-ekwu banyere ya? Ọ dị mma. Ụfọdụ oge, mgbe niile, ana m agakarị gaa gụọ ihe ndị kacha m mkpa ebe ahụ. Mgbe ụfọdụ m na-ahụ ndị na-adịchaghị mkpa, aga m ewere ha wege ha n'okpuru. O nwere echi m ga-abịa hụ otu m si na ọ ka mma na m kachapụrụ nke ahụ. Ọ dị mma, echere m na aga m ewe nke a kwesịrị ịbụ ihe nke mbụ, ya bịa dị m ka nke a ga-abụ nke abụọ. Ọ bụ ihe dị mma n'ihi na ịgbalị ime ihe ụfọdụ, ọ bụrụ na ị naghị emete ihe ị chọrọ, ị nwere ike ịgaghachi gaa dogharịa ya otu o si dị mkpa. Ịma otu ahụ ka ọ dịkwa na ndụ anyị. Ị nwere ike iwepụta oge lee ha anya sị, nke o juru m afọ, emetezuru m ihe m chọrọ. Ọ dị m ka ana m eto na mmekọrịta m na Chineke? Ana m ejere ndị ọzọ ozi? Ọ bụrụ na ị nweghị oge ịbụ ngọzi wee nye onye ọbụla ọzọ, mgbe ahụ ihe ndị kacha gị mkpa bụ ihe a lara n'iyi. Ị kwesịrị iwepụta oge na ndụ gị ịbụ onye na-aga ozi, ịgara ndị ọzọ ozi, ma ị ga-ama ama na-eme ya n'agbanyeghị otu ha si eme. O so na ihe a kpọrọ anyị ka anyị mee. Hụ Chineke n'anya, hụ onwe gị n'anya, hụ ndị mmadụ n'anya. Buru ụzọ chọọ alaeze Chineke na ezi omume ya, ma ihe ndị a niile ka a ga-atụkwasịrị gị. Jọn nke mbụ isi amaokwu 21. Ụmụntakịrị m, wezụganụ onwe unu site n'arụsị, chi ndị na-abaghị uru, n'ihi ihe ọbụla na ihe niile. Ya mere, mgbe anyị na-eche banyere arụsị, anyị ekwesịghị iche banyere ụmụ ihe ndị akpụrụ akpụ ndị mmadụ na-akpọrọ isi ala. Ekweteghị m na o nwere onye n'ebe a na-eme nke ahụ. Ka a hapụtaghị na onwe onye n'ime anyị nwere arụsị n'ime ndụ anyị. Dowe ma tụfuo ihe ọbụla nke na-anọchi ọnọdụ Chineke n'ime obi gị. Ihe ọbụla dị ka ihe na-anọchi anya ya, nke na-ewere ohere nke mbụ n'ime ndụ gị. Chineke chọrọ ohere nke mbụ. Ọ bụ Chineke kwuru. Ya mere, lụọ ọrụ. Ịma ọrụ bụ ezigbo ihe, ma ezigbo ihe nwere ike ịkpọpụ gị ebe Chineke nọ. Mkpọrị ndụ nwere ike ịbụ ọgbachi na ndụ anyị na-ebiri Chineke. N'obodo anyị, ọ dị ka ọ maa anyị ahụ ịkpọrị ndụ, ma ọ na-agakwa n'iru na-ajọkarịje njọ. Ọtụtụ mmadụ na-akpọrị ndụ ha oge niile karịa ihe ọ bụla ọzọ na-abụghị ọrụ ha. Ọ dị mma, mkpọrị ndụ dịkwa mma o. Ịma, ana m etinye ihe ụtọ n'ụbọchị niile nke ndụ m. Ọ bụrụ na o nwee isi, n'ihi na echere m o so n'imerụ ihe n'oke. Anyị kwesịrị ife ofufe, kwesịrị ịrụ ọrụ. Anyị kwesịrị izu ike, kwesịkwa igwu egwu. Anyị kwesịrị ikwe ka ihe niile ghara na ihe anọ a: ofufe, ọrụ, ezumike na egwuregwu. Ya mere, anyị kwesịrị inwe mkpọrị ndụ. Ma gịnị na-eme ma ịrụ ọrụ ụbọchị niile, ma ọ bụ naanị obere ntakịrị okwu ka gị na Chineke kwuru n'obere oge n'ụtụtụ ahụ, ihe ndị ọzọ niile ekpuchigidezie gị? Ama m otu o si aga. Ịma, ana m ahụ ebe m na-emekwa otu ihe ahụ mgbe ụfọdụ. Itinyere onwe gị n'ọrụ ụbọchị ahụ niile, gị bịa lọta ike agwụla gị. Otu ọ dị, ị ga na-emezi onwe gị. Enwetara m ya. Ma gịnị ga-eme ma ọ bụrụ na ị were ọkara awa tupu gị mee nke ahụ? Naanị ọkara awa. Wetara onwe gị ihe ọṅụṅụ dị mma, otu ọ bụla o si amasị gị. Gaa otu ebe jụrụ oyi. O Chineke, ma achọrọ m ebe jụrụ oyi. Anyị ga-ekwu banyere nke ahụ otu nkeji. Mkpatụ bụ ihe ọzọ na-amagharị anya. Naanị weta akwụkwọ na-amasị gị ịgụ. Weta ụfọdụ akwụkwọ Chineke, ma ọ bụ akwụkwọ kwa ụbọchị, ma ọ bụ akwụkwọ nsọ. Naanị nkeji 30. Gwa Chineke okwu banyere ụbọchị gị. Ịma, onye nwe anyị, enwere m ụbọchị siri ike n'ụbọchị taa. Gbaghara m, anọ m n'ọrụ. Ọtụtụ ihe jidere m n'ụbọchị taa nke na-ekwesịghị ka ha jide m. Onye nwe anyị, gbaghara m, nyere m aka. Ahụrụ m gị n'anya, ahụrụ m gị n'anya, achọrọ m gị. Nyere m aka ito n'ime gị, nyere m aka ịdị ka gị. Gụtụkwuo ihe, kwutukwuo okwu. Mgbe nkeji 30 gafere, mgbe ahụ ọ bụrụ na ị chọrọ, gị gaa leta onwe gị. Ma ka anyị ghara ikwe ileta onwe anyị ma ọ bụ ịchọsi ike ịkpọrị ndụ wezụga anyị site n'inweta Chineke n'ebe mbụ na ndụ anyị. Mmadụ ole n'ime unu mana ihe m na-ekwu bụ eziokwu, na Chineke kwesịrị ịbụ nke mbụ na ndụ gị? Mkpọrị ndụ bụ nnukwu ihe omume. Ụmụntakịrị na-emechazi ugbu a.
ndụ a na-ebi agbanwee n'ugbo a karịa otu ọ dị mgbe anyị na-eto eto. Agara m ụlọ akwụkwọ, rụọ ọrụ mgbe ụlọ akwụkwọ gbasara, lọta n'ụlọ bịa dee ihe odide m, gaakwa ozi dị n'ụlọ, laba ụra, tetekwa n'ụtụtụ echi. Ọ bụkwa otu ihe ahụ. Ọ bụrụ na ekwere m ka m mee otu ihe, nke ahụ gaara abụ mkpọrị ndụ na ngwụcha izu. Nke ahụ bụ otu o kwesịrị, nke ahụ bụ ụzọ onye ọbụla ji ebi ndụ. Mana n'ụbọchị taa, ụmụaka na-atụfu ọtụtụ oge ha n'ịkpọrị ndụ karịa ka ha na-eme ihe ọbụla ọzọ. Ịdịzi ka onye mkpọgharị ụmụ gị mgbe niile na-akpọgharị ha site n'otu mmemme baa na nke ọzọ. Ụmụaka ga na-eme ihe, mana ọ bụghị na ha ga na-esocha na ihe niile. Echere m mgbe ụmụ gị toruru n'ogugo ha ga-emeli ya, mgbe ahụ gị bịa mee ka ha na-arụ ọrụ. Ịma ọ bụ ihe siri ike. Ha nwere ịgba bọọlụ, ha nwere imeke, ha nwekwara imeke ọzọ, ma ha nwekwara ide akwụkwọ n'ụlọ. Ịma ihe mere ọrụ ka mkpa karịa ịgba bọọlụ. Ị ghọtara nke ahụ ka ị ghọta ya? Nwa m nwoke nke obere gwara m ụnyaahụ, ọ dị afọ 31, ọ sị, obi juru m n'ekele na gị na nna m mere m ka m rụọ ọrụ. Ịma ihe mere? N'ihi na ọ ma ọtụtụ mmadụ ndị na-enweghị ihe ọ bụla ha ma eme. Ị ga-akụziri ụmụ gị ihe ndị a. Ị naghị eme ụmụ gị ihe ọjọọ ọ bụrụ na ị mee ha ka ha nweta ọrụ iji na-enweta ụfọdụ ego ha. Ọ bụrụ na ị na-enye ụmụ gị ihe niile, ha agaghị enwe ụzọ ọbụla ịma otu esi amata uru ụlọ ntị bara. Ya mere ha na-enweta. Nke a bụ ihe na-eme tupu ha eruo afọ 21, ha na-anazi gị ego ruru ha. Anyị bụ ndị maara ihe. Anyị bụ nne na nna ha. Amen. Ya mere o nwere ike nwee ihe ụfọdụ ole na ole ị ga-emezi iji mee ha ka ha dị mma. O nwere ike nzukọ nke ezinụlọ otu ugboro n'izu, ebe ị na-ekwu ụfọdụ ihe banyere Chineke, ọ gaghị ewute ha. Wee ka Chineke na-anọgide n'ụlọ gị mgbe niile. Emekwala gị dịkarịa idebe iwu, na-agbalị ịtụgharị ihe niile ka ọ bụrụ naanị ihe ime mmụọ nye ụmụ gị. Ị gaghị eme nke, ị gaghị eme nke ọzọ, ị gaghị eme nke, ị gaghị eme nke ọzọ. Abọkwala isi gị otu ahụ. Yipụ ụlọ ntị ahụ na ntị gị bebebebebe. Ka m gwa gị otu ihe. Ọtụtụ ihe ndị anyị na-eme mgbe anyị na-eto eto bụ ihe nzuzu n'anya ndị nwe anyị, otu o si bụrụ ihe nzuzu n'ebe ụmụ anyị nọ n'ụbọchị taa. Amen. Aka adasighị ike, unu emeela. Ọ dị mma. Ihe ọzọ nwere ike izuru oge gị na Chineke ma ọ bụ ihe ndị mmadụ na-achọ. Nke a bụkwa ihe buru ibu. Ịbụ onye na-emezi ndị mmadụ nwere ike imebi ọdịmma gị na Chineke. Ndị mmadụ chọrọ ọtụtụ ihe n'aka anyị, mana ha anaghị akwụkarị ihe nke ga-adịrị anyị mma, kama ọ bụ ihe ga-adịrị ha mma. Elo. Ma ịma ihe mere? Ọ pụtaghị na ha chọrọ imejọ anyị, ma ihe mere bụ na onye ọbụla na-achọkarị ichere onwe ya. Ha na-eguzogide ya mgbe niile, na-achọ iji ndị ọzọ were bulie ọṅụ ha. Ma ọ bụrụ na ha kwe anyị, ma ndị ọzọ ga-emekwa anyị otu ahụ ma anyị kwere ha. O nweghị ihe isi mba mere. Mgbe ọbụla isi mmadụ mba ma ha chọrọ ka isi ọ ga-ewekwa ha iwe ruo ọtụtụ oge, mana nke ahụ bụ ebe okwu kwụsịrị. Ndị hụrụ gị n'anya n'ezie agaghị achọ ịchịkwata gị, ma ndị hụrụ gị n'anya n'ezie ga-achọ gị ka ị mee mkpebi nke ị chere ga-akara gị mma, ọ bụghị mkpebi nke ga-akara ha mma. Amen. Ma ana m eche na ụfọdụ n'ime unu ga-etinye oge nke Chineke na ndụ ha. Ma ọ bụrụ na ị ga-egbupụsị ụfọdụ ihe ndị ị na-eme, ihe ndị ị kpọrọ asị ma ọ bụ ị naghị achọsi ha ike, ihe ndị ị chere na onwe otute mmanụ nọ ha ma ọ bụ enweghị mkpụrụ ha na-amịpụta, agala nnọọ n'ime ime ala obi gị ikwenyere na ọ bụ ihe Chineke chọrọ ka ị mee. Ma ụjọ na-atụ gị ime ka mmadụ wee iwe. Ụjọ na-atụ gị ịkpasu mmadụ iwe. O nwere ike ha agaghị ele anya ya. N'ezie ha chọrọ ya. Ọ dị mma. Kedu maka Chineke? Ka ebe ọ nọ na ihe ndị ị depụtasịrị ị chọrọ na ihe ndị ị na-ele anya ya na ndụ anyị chọrọ ka ọ bụrụ nke mbụ, mana ọ na-agwa anyị, ọ bụrụ na abụghị m nke mbụ na ndụ gị, ma ihe ga-eme onweghị ihe ọ bụla ga-arụpụtara gị ọrụ. Dị mma. Elere m anya na-ekpe ekpere na okwu a nyere gị aka ịchọpụta taa
na anyị nwere ike inwe ezi echiche itinye Chineke nke mbụ na ihe niile na ndụ. Ọ bụrụ na n'ikpeazụ anyị emeghị ya, anyị ga-ele anya mara ihe ndị bụ ihe ndị gbochiga anyị ime ihe ndị anyị maara nke ọma na anyị kwesịrị ime, chọọkwa ime ya. Ka anyị hazie ndụ anyị na ọdịmkpa ma mụta idebe Chineke na mbụ mgbe niile. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.